ndị Ajalli, Akpu, Nawfija, Ufuma na Ogbunka na-ekwezi ukwu aṅụrị ugbu a n'ihi na ugo kolota na-enyere okporo ụzọ ahụ dị kilomita 16 na ụmụ ise bụ nke gọvanọ Chukwuma Soludo nyere ntụziaka ka arụ. Ngozi Obileri gara ịmaka ole okporo ụzọ a si aga wetara anyị akụkọ a. Ụzọ bụ nke dị kilomita 9 na ụma n'ime okporo ụzọ awara ahụ dị kilomita 16 ebe nke agbakwunye na ya bụ kilomita 6 na ụma. Mgbe ndị ABS rutere na ya bụ ụzọ ahụrụ ebe a na-etekọta na mpaghara Ajalli na Akpu, ebe kota bụ nke etesigoro na mpaghara Ogbunka na Ufuma. N'otu aka ahụkwa awụọla ihe bekee kpọrọ stone base na ya bụ ụzọ site na mpaghara Ajalli ma rụkwa ihe dịka 1 kilomita na 5 na ya bụ ụzọ nke agbakwunye dị kilomita 60 na ụma Nawfija. Ka ọ na-agwazi ndị nta akụkọ ABS okwu ka otu onye Nawfija bụ injinia Patrick Ike kọwara na nke a bụ nke mbụ na mbụ ha na-ahụ ụdị agamnihu a kemgbe ụwa bidoro, ma kọwaa na ha nwere nnọọ nnukwu aṅụrị na ọrụ agbagotela na ya bụ ụzọ bụ nke ọ kọwara na ọ dị ha nnọọ nnukwu mkpa. N'okwu nke ya ka otu onye ụmụnze na-abịa azụ ahịa na-akpụ kwa ụbọchị, Maazị Tangod Nwankwọ kọwara na ya na-abịa ụtụtụ ọbụla ibute ahịa ebe ahụ, mana ya na-enwe nnọọ nnukwu ihe nhịahụ ịbata, ma ugbu a na ya bụ ụzọ abụrụla nnọọ nke dị larịị kemgbe a malitere ọrụ na ya. Tozie gọvanọ Soludo maka ime ya bụ ụzọ ka ọ dị otu ahụ. Onye ji ya bụ ọrụ ngo bụ Datum Construction Firm nke onye na-ahụ maka ya bụ ụzọ na ya bụ ụlọ ọrụ bụ injinia Alamshadi kọwara na ha arụchala ihe gbasara iwu ọwa mmiri yana ịgbari ya bụ ụzọ ka ọ dị larịị ma wụọ nke akpọrọ stone base n'ụzọ ahụ nke si na mpaghara Ajalli. Injinia Shadi kọwakwara na ha ga-amalite ite kolta na ụzọ nke ahụ agbakwunye n'oge na-adịghị anya ma kọwapụta na ha dị njikere ịrụchapụ ya bụ ọrụ kpamkpam tupu ọnwa Mee na-abịa na njedebe site na okporo ụzọ awara Ajalli, Akpu, Nawfija, Ufuma, Ogbunka. Abụ m Ngozi Obileri.